Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ọ bụrụ na anyị amaghị ndị anyị bụ n'ime Kraịst, anyị nọ n'ọmamikpe n'oge niile. Anyị enweghị udo, anyị enweghị ọṅụ. Ụdị mgbasa ozi gịnị ka anyị bụ ịbụ ndị oyiri Kraịst? Ka anyị ghara ị na-ebi ndụ anyị dịka ndị ejiri mmiri oroma nkịrịsị wee mee mmiri chukwu. Ịma ọtụtụ ndị oyiri Kraịst amaghịzi otu esi egwuri egwu. Ha na-eche okpukpere n'ihi na ha echere na ọ bụ naanị ihe Chineke na-achọ. Ruo na ha kwụsịchaa ihe niile ọ bụla ha chere bụ ihe egwuregwu. Ma echere m ụmụ nwaanyị ndị oyiri Kraịst, chekwa ka m kwuo, echere m na ha chọrọ ka ndị di ha chegharịa, ka a zọpụtakwa ndị di ha. Gbalịsi ike ị na-eme ka gị na ya na-egwuri egwu karịa ị na-ebikwasị ya aka mgbe niile na-achọ ịchụpụ mmụọ ọjọọ. Ị na-ahụ ụdị ndụ obi ụtọ nke ị nwere? Ị chọkwara ya obere ọzọ? Chineke ọ chọrọ ka m na-akpọrị ndụ m ugbu a? Ịma, nke a bụ nsogbu buru ibu nye m, n'ihi na o nweghị mgbe m bụ nwatakịrị. Naanị maka mmegbu nọ n'ụlọ anyị na iwe nke nna m nwere, nwoke siri ike ọ bụrụ, na ụjọ nke ọ kpaliri. Onwe mgbe m bụrụ nwatakịrị, achọpụtaghị m nke a ruo mgbe m ghọrọ okenye. Ma ịma, mgbe m lụrụ Dave, echere m ị kwesịrị ị na-ataghasịgharị eze mgbe niile. Ana m agwa gị, ọ bụ mmadụ ga-akparịterịrịla otu ihe. Ọ bụghị na ọ bụ onye na-amaghị ihe, mana nke a bụ ihe ọ na-ahụ n'anya ime mgbe niile. Ọ bụghị na ọ bụ onye na-amaghị ihe, kama ihe ọ bụla ọ na-eme mgbe ahụ ọ na-enwe aṅụrị na ya. Anaghị m akpọrị ndụ naanị na ụbọchị akwụrụ m ụgwọ, maọbụ ụbọchị ezumike, maọbụ ụbọchị m gara zụrụ ihe. Ekwesịkwara m inwe ọṅụ ma m na-aga ịzụ ihe n'ahịa, maọbụ m na-ehichagodo ụlọ. Achọrọ m inwe ọṅụ n'agbanyeghị ihe ọ bụla m na-eme, n'ihi na ije nke ndụ a dị mkpụmkpụ nke ị na-agaghị akpọrị ndụ. Olee otu m ga-eji nwee ọṅụ n'ihicha ụlọ? M hichaa ya, ha emechuo ya, m hichaa ya, ha emechuo ya, m hichaa ya, ha emechuo ya. Ngwa ka anyị lekwana ya anya n'ụzọ nke ọzọ. Ekele dịrị Chineke na m nwedịrị ụlọ m na-ehicha. Ma ekele dịkwara Chineke na m nwekwara ezinụlọ nke ga-emechu ya. N'ihi na ị nwekwara ike ibi naanị gị, ma o nwekwaghị onye ọbụla ga-abịa mechuore gị ihe ọbụla. N'ime ụlọ gị, ị ga-eri ihe naanị gị, ị ga-ehi ụra naanị gị. Ị nwere ike nwee onye ị na-agwa okwu. Enwere m ike ịgwa gị otu ihe, nwa agbọghọ mara mma, onye na-elesi anya ike ịchọpụta ihe na-adịghị mma ebe di ya nọ. Ị ga na-achọpụtakwa ihe na-adịghị mma ebe ọ nọ. Anaghị m ekwu na enweghị ụfọdụ ihe ndị na-eme eme, mana ana m achọ ịgwa gị okwu ebe a nwa mgbe. Ịma, ọ bụrụ na ị chọghị ya, e nwere ụmụ agbọghọbịa ndị nọ naanị ha, ndị ga-anara gị ya site n'aka gị. Ị laruo taa, ga-amakọọ ya sị ya ị bụ onye nchekwa. Mana amakwara m na ụfọdụ n'ime unu nwere ọnọdụ siri ike, mana anyị ga-elebara ha anya n'ụzọ pụrụ iche. Mana ana m ekwu maka oke mkpesa na iche okwu. Ịma, ị naghị eme nke a, ị naghị eme nke ọzọ. Ịma, n'oge gara aga anọgidere m Dave. Ị kwesịrị ịbụ onye okwu na ụka. Ị kwesịrị ịbụ onye oke okwu na ụka. Ị kwesịrị inwe ya. Ị were ohere ndị ọzọ. Ị kwesịrị ya asị, ọ kara gị mma na ị kelere Chineke na adị m otu m dị, n'ihi na ọ bụrụ na adịghị m otu a, ị gaa na-eme ihe ị na-eme. Ọ dị mma o, n'ezie, echere m otu a. Ịma, o nwere ike ihe ị nwere anaghị atọ gị obi ụtọ, mana ị kwesịrị ịma na ọ wụ ụdị ihe ahụ ka ị kwesịrị inwe.
mmadụ ole n'ime unu lụrụ mmadụ dị ka onye agwa gị na ya na-amakọghị? Chineke nwere ihe o ji na-eme nke a. Ebe a ka nsogbu anyị dị. Anyị lụrụ onye na-adịghị ka anyị aga n'iru ịnọ n'ọlụlụ di na nwunye a na-achọ ịgbanwe ha. Otu ọbụla ọ dị, ekwuwe ya ekwuwe, akwụkwọ nsọ si na nwaanyị kwesịrị ị na-enwere ọṅụ n'ebe di ya nọ. Ọ bụ ihe nọ n'ime ebe ahụ. N'ezie, ụjọ atụla gị, enwere m naanị nkeji 20 nke fọrọ m. Onye ori bịara ka o gbuo, ka o zuo, ka ọ laa n'iyi. Ma Jizọs bịara ka ị nwee ọṅụ na ndụ gị, wee nwezuga ya n'oke, nwee ya ebe o juru afọ na ebe ọ na-awụfusi. Elee ihe dị n'akụkụ nke iwufusi? Ọ chọrọ ka anyị nwee ya n'ebe ọ dị ukwuu, ka o si n'aka erutekwere ndị ọzọ. Ụmụ nwaanyị kwesịrị ịbụ ndị ga na-akụ egwu a ga-agba n'ụlọ ha. Ị nwere ike ịgbanwe mmadụ niile ha ghọọ ihe gbara ụka, mana ị nwekwara ike ime ka ụlọ gị niile bụrụ ebe ọṅụ. Ị nwere ike ime ka nsogbu karịchaa njọ, ma ọ bụ mee ya ya dị mfe. Ụmụ nwaanyị na-agbanwe mmadụ nke ukwuu. Gaa na ụmụ nwaanyị. Amen. Ị ma na o nwere ebe anyị na-aga, anyị niile nọ na njem. Echela m ide otu akwụkwọ nke a ga-akpọ njem mụ na Chineke, n'ihi na mmadụ nọ n'ogologo ụbọchị ya na njem. Anyị niile nwere ọchịchọ obi, anyị niile nwere ebumnuche, mana ọ bụ mmadụ ole na ole na-enwe ọṅụ na njem a. Ndụ abụghị naanị maka ebe ị na-agadewe. N'eziokwu, ọ bụghị ebe ị ga-akwụsị, kama ọ bụ maka otu i si eme njem a. Ana m agwa gị eziokwu, ọ bụ otu i si eme njem a. Ma otu ị ga-esi eme njem a bụ ihe dị gị n'aka. Ọ bụ maka iwere akparamagwa kwesịrị ịnụ na echiche, ọnọdụ na echiche obi. Ịma n'obi anyị, ihe ọbụla anyị na-eche na-emetụta ihe ọbụla nke anyị na-eme. Nke a bụ akwụkwọ m na-ede ugbu a, nke a na-akpọ Mind Connection. Echiche obi anyị na-emetụta otu anyị si ekwu okwu, otu anyị si aghọta ihe, otu anyị si eme, na otu anyị si emeso ndị mmadụ, otu anyị na ndị mmadụ si emekọrịta ihe, na otu anyị na Chineke si emekọrịta ihe. Na-eleba anya nke ukwuu na ihe ị na-eche. Ghọta na ị kwesịghị ịbụ onye na-eburu ihe ọjọọ bujuo n'echiche. Gị hapụ ekwensu ya na-ewere ihe ndị na-adịghị mma na-etinye n'ebe ahụ. Ị nwere ike ị na-eche echiche nke onwe gị. Ị nwere ike ịhọrọ ihe ị na-eche. Ị kwesịghị ibulite na-eche na ụbọchị taa agaghị adị mma. Ị nwere ike isi n'ụbọchị taa aga m enwerịrị ọṅụ n'ime ya. Chineke nyena m ike na ikikere m wee doo obi m ịnọ n'udo na inwere aṅụrị n'ụbọchị taa. Dozie obi gị ọsịsọ. Mgbe ọbụla ihe ịtụ ụta kụrụ aka n'ụzọ m, aga m agwa ya na ọ bụ ezi omume bụ ihe nọ n'ụlọ. Nke a bụ ndụ nke dị omimi. Lee anya, ngwa mmadụ si na aga m akụzi maka ndụ nke dị omimi, ya sị o. Mana ịma ihe mere na ọtụtụ mmadụ anọrọ na ndụ dị omimi ruo na ha amaghịzi ebe ha nọ. Nke a abụghị ihe siri ike. Ndụ nke dị omimi bụ elegide ya anya na inweta ihe ndị ahụ nke na-enweghị iche ha pụrụ, ma sosie ezi omume na udo na ọṅụ ike n'ime mmụọ nsọ. Ịbịa nweta ihe ndị ahụ kwụrụ ọtọ n'ime gị, gị nweta ntọala ahụ, ndụ na-atọ ụtọ, gị bịa dịrị Chineke ndụ, na-ewetara aha ya otuto, gị bịa bụrụ ụdị mmadụ ndị mmadụ ga-achọ ịdị ka ya. Ndị mmadụ ọ chọrọ ịdị ka gị? N'ezie, echebeghị m maka nke ahụ mbụ. Ṅụrịa n'ime Onyenwe anyị, ọzọ asị m gị ṅụrịa. Ndị Filipia 4 amaokwu nke 4, Pọl nọ n'ụlọ mkpọrọ mgbe o dere nke a. Nehemaya 8 amaokwu nke 10, ọṅụ nke Jehova bụ ike gị. Anọ na n'iwe na obi ịlọ mmiri, na ọṅụ Jehova bụ ike gị. Gịnị ka m na-agwa gị? Ọṅụ. Nke ọṅụ na-abụghị inwe ọṅụ ebe ọ dị ukwuu mgbe niile, ọ gaghị adị otu ahụ.
mana ịkọwa ya na-esite na ngwụcha nke ịdị elu wee lọtuo n'ịdị mma. Mana ana m ekwu mgbe ụfọdụ ana m anọ na nwayọọ nke ịdị mma ahụ. Amen. Ịma mgbe m na-ekwu nwee ọṅụ, nke ahụ apụtara na ị ga na ịma ịgwa gị eziokwu, mgbe ụfọdụ dị ndị ahụ na-akpasu m iwe. Ịma maka na ndụ bụ ihe dị adị, o nwere ihe ndị e nwere ime. Ma ịma ị gaghị na-eji chọọchị were agafere na ihe niile ị na-eme kwa ụbọchị, mana ị pụrụ inwe ọṅụ dị jụụ, na-enwe ọṅụ n'ime onwe gị n'ime Chineke. Mgbe ị na-eme nke, ọ ga na-enye gị ihe niile obi gị na-achọ. Nke a bụ ezigbo ihe nke a na-echepụta na-eme. Ihe ndị a bụ ihe ị ga-alarụ n'ụlọ gị sị, ma ihe mere, aga m na-ebi ndụ dị omimi. Ma ndị mmadụ agaghị ama ihe ị na-ekwu maka ya. Mgbe ahụ ha ga na-achọ ihe dị na ndụ gị, ụzọ iwulite ọṅụ gị na nzube gị. Nke mbụ, tinye anya na arụ ike gị nwatakịrị. Maka na aga m agwa gị eziokwu, ọ bụrụ na gị nwee ihe ndị pụtara ihe na-aga na ndụ gị, ọ bụrụ na ị lezighị ya anya nke ọma, ihe ndị ọzọ ga-abịa siere gị ike. Amaghị m na enwere m nsogbu nke olu mgbu, mana o nwere mgbe o ruru na ndụ m bịa na-eche sị, ụtụtụ ọbụla aga m ebuli, ọ ga-erucha elekere 11 nke ụtụtụ tupu m enwe ọṅụ na ihe ọbụla. Anaghị m enwetacha onwe m, ana m akpachapụ anya na-adọkpụrụ onwe m na-agagharị. M wee gakwuru onye ọkachamara nke ihe oriri, onye hụrụ na m nwere ụdị ọnọdụ ihe mgbu nke olu pụrụ iche. O nwere ụdị ihe mgbu nke olu nke ị ga-enwe otu bụ tie atọ, otu bụ tie anọ, ma tie atọ nke m anaghị aghọ tie anọ, n'agbanyeghị na ihe nnwale nke ndị ụlọ ọgwụ ruo mgbe ọ bịara ruo na abịawala m ịnọ n'akụkụ ịdị mma, ọ ka dịtụkwala nyere m. Ha wee tinye m n'obere ọgwụ maka akwara, nke m lere anya ekweteghị m ihe dị iche. Ịma ihe mere m? Mana buru ụzọ na-ajụ onwe gị mgbe niile ị na-enwe obi ịlọ mmiri ma o si n'ime mmụọ. Ọ bụrụ akparamagwa, bụ ụzọ ga ebe ahụ. Mana ọ bụrụ na ị kwenyere na ị nweghị agwa ọjọọ, na gị na Chineke nọ n'udo, mgbe ahụ a nọrọla ala na-enweghị ihe ị ga-eme, kwee ka onye dị mma nyochagharịa gị anya, nwee ike ịchọpụta ma o nwere ihe na-eme ihe a, ka ị ghara ime ihe ọbụla maka ya. Ọ bụghị enweghị okwukwe ịga ụlọ ọgwụ ma ọ bụrụ na ahụ gị chọrọ ya. Tinye ntụkwasị obi gị n'ebe Chineke nọ, ma jiri ihe ọbụla ị nwere nke o nyere gị. O nwekwara onye nọ n'ụlọ taa? Amen. Ama m na ị chọghị ịma maka ihe banyere nke a, mana ọ bụ ihe ziri ezi na m ga-ekwu ya. Ọ bụrụ na ị chọọ ime ka ọṅụ gị gbagoo, na-egwuri egwu. Eruola afọ 71. Ị nwere ike mee ya ma ọ bụ gị hapụ. Ana m agwa gị, ọ ga-enyere gị aka. Ịma, gaa ije, mee otu ihe ma ọ bụ nke ọzọ, bulie ihe na-anya arụ, mee otu ihe ma ọ bụ nke ọzọ. Chineke nyere anyị ọkpụkpụ ka anyị nwee ike na-agagharị agagharị. Ọ bụghị nọrọ ala otu ebe na-asị, ike adịghị m n'ụbọchị taa, obi adịghị m mma. Chai, ọ dị m ka asị nyekwuo m otu awa. Ugbu a ka anyị lee anya na ihe ederede nke otu ị ga-esi wee mee ka ọṅụ gị gbagoo. Nke mbụ, agbalịsiri ike inyopụtacha ihe niile, mụta ịtụkwasị Chineke obi. N'eziokwu, anakwa m aghọta o, anakwa agbagwoju m anya, anakwa m aghọta o. Ọ bụrụ na Chineke a na-agwa gị ihe ọbụla, agbalịsiri ike inyopụtacha ya, n'ihi na ọ ga-eme ka ị baa na mgbagwoju anya. Tụsaa ahụ mgbe ị na-amaghị, ọ na-eweta udo. Gịnị ka ị chere mere ihe a? Amaghị m. O nwere ike emere m ihe dị mma ma ọ bụ ihe dị njọ, ọ naanị Chineke ka ọ dị n'aka. Ịma
na ọ bụrụ na ya eme ihe dị njọ, o nwere ike imepere ekwensu ụzọ ka ọ bata na ndụ anyị, mana ọ bụrụ na ya eme ihe dị mma, ọ ga-abịakwa ka ọ kwụsị anyị. Anaghị m esogbuzi onwe m maka nke ahụ. Aga m ekpe ekpere banyere nke ahụ. Ọ bụrụ na Chineke egosi m ihe banyere ya, obi ga-adị m mma ịhụ ya. Ọ bụghị ịtụ ụjọ maka ihe ọbụla Chineke chọrọ ịgwa m. Ụjọ atụkwala gị na ihe ọbụla nke Chineke chọrọ ịgwa gị banyere gị. Ị nụrụ ihe m na-ekwu? Ụjọ atụkwala gị na ihe ọbụla nke Chineke chọrọ igosi gị banyere gị. Nabata ha niile, si Chineke, ịbụ onye ezi omume, abụ m onye ajọ omume. Ọ bụ naanị gị pụrụ ịgbanwe m. Lekwa m ebe a, abụ m nke gị. Gaa n'iru ịrụ ọrụ. Mgbe ọbụla ị chọrọ ịtụkwasị obi banyere ihe ọbụla, mgbe ahụ ka ị na-atụkwasị obi banyere ihe ahụ. Kpee ekpere ma hapụrụ ya Chineke. Ịma, anyị ekwesịghị ikpe ekpere mgbe anyị mecharala ihe niile anyị nwere ike ime. N'eziokwu, Chineke, emechakwala m ihe niile m nwere ike ime ugbu a. Ọ dị ka onwe ezi ihe ọzọ m nwere ike ime ma ọ bụghị ikpe ekpere. Ekpere abụghị ihe ikpeazụ ị kwesịrị ime, ọ bụ ihe mbụ nke ị kwesịrị ibu ụzọ mee. Ị maara ihe Chineke pụrụ ime ma ọ bụrụ na a ga-akpọkuo ya si ya bata n'ime adịghị ike gị? Eziokwu, ana m ahụ ihe ndị a nke na-atọgbu onwe ya site n'ekpere, mana ewerela m afọ a nyefechasị ya n'ekpere maka ụfọdụ ihe. Ime ọsọ ọsọ na mgbe niile karịa ka ọ dị na mbụ, mana ahụkwala m ihe ndị pụtara ihe nọrọ onwe ha naanị n'ekpere. Chineke, ana m asị gị, were chasị ọnọdụ na ihe a. Agaghị m emeli ya, mee ya. Egbula oge gị gbalịsi ike ịgbanwe ndị mmadụ. Ọ bụrụ na ha gbanwere Chineke, ha agaghị agbanwere gị. Agbalịsizina ike ịzọpụta ndị na-achọghị ka azọpụta ha. Jọn isi 10 amaokwu nke 24, yọọ ị ga-ayọta ka ọṅụ gị wee zuo oke. Ọ bụghị ihe dị mma? Yọọ ma yọta ka ọṅụ gị zuo oke. Filipaị isi 4 amaokwu nke 6. Echegbukwala onwe gị maka ihe ọbụla, mana ihe niile na ekpere na ayịyọ na ekele kwee ka Chineke mara ihe na-akpa gị. Amaokwu nke 7. Mana udo nke karịrị nghọta ga-edewe obi gị na uche gị n'ime Kraịst Jizọs ruo na ndụ ebighị ebi. O nweghị na onye gboro onwe ya mkpa ọbụla site n'ichegbu onwe ya. Nke ọzọ bụ na-eche echiche dị mma oge niile ma kwerekwa. Rom isi 15 amaokwu nke 13 si, a na-enweta ọṅụ na udo site n'ikwere. Bịa, ihe anyị na-ekwekwu ya bụ maka ezi omume, udo na ọṅụ. Olee ebe m ga-ahụ udo na ọṅụ? Ọ bụrụ na atụfuru m ọṅụ m, elee ebe mbụ m ga-ele anya? Olee ihe m kwenyere na ya? Olee ihe m kwenyere? Gịnị ka m na-eche? Olee otu m si na-ahụta ọnọdụ a? Olee otu m si nweta ihe ọjọọ? Ihe m na-eme kwa ụbọchị bụ ihe m na-agwa gị taa. Ekwenyekwara m na ọ bụ ihe dị mma ime. N'elu ebe m na-ete ya aka, mgbe ụfọdụ ana m esi n'akwa ndina m rituo tupu m na-asị, ihe dị mma ga-emere m n'ụbọchị taa, ihe dị mma ga-esikwe n'ebe m nọ pụta n'ụbọchị taa. Na-ele anya ihe ndị dị mma, na-ele anya ha. Wepụta olileanya gị ebe ị gụchidere ya, kụchasịa ya. Bido na-enwe olileanya ihe ndị dị mma. Echekwala na ekwensu agaghị agba gị mgba. Ị nwere ike ime ya site n'ime ihe ụfọdụ dị ka agaghị m ekpe ekpere maka ihe ahụ ọzọ. Mana achọrọ m inye gị ọtụtụ ebe n'akụkụ akwụkwọ nsọ ebe akwụkwọ nsọ si gị na-ele anya Chineke. David si, olee otu ọ ga-adịrị m ma ọ bụrụ na ekwenyeghị m na aga m ahụ ịdị mma Chineke n'ala ndị dị ndụ? Kelee dịrị Chineke, anyị agaghị eche mgbe ihe ụtọ ga-abịa mgbe anyị ruru n'eluigwe ịhụ ihe ndị dị mma. Chineke chọrọ inye anyị ihe ndị dị mma n'ebe a dịka anyị na-adị ndụ n'ụwa. Gbasapụ iru gị. Ekwela ka obi na-ekoro gị n'elu maka ihe niile. Ị chọpụtara otu obi isi dị onye ọbụla ike n'ime ụlọ taa? Ọ eziokwu, o nwere ike bụrụ gị. Kpachapụ anya maka ihe ị na-ekwu. Pita nke mbụ isi 3 amaokwu nke 10. Nke a bụ ụbọchị nke Jehova mere, aga m aṅụrị ọṅụ wee teruo egwu ọṅụ n'ime ya.
Gwa onwe gị, ọṅụ m agbakwasịghị ụkwụ n'ọnọdụ m. Udo m agbakwasịghị ụkwụ n'ọnọdụ m. Ma kwee ka onye ọbụla chọrọ inwe aṅụrị na ndụ. Ọ bụ gị, ị chọrọ inwe aṅụrị? Ma hụ ezi ụbọchị, ma ọnọdụ ọ dị mma ma ọ dị njọ, ihe ọ na-ekwu bụ nwee ezi ụbọchị ma ọnọdụ gị ọ dị njọ ma ọ dị. Ekwugaghị m nke a na nkịtị. Ọ bụ ihe mere eme. Ya mee ka ire ya ghara ikwu ihe ọjọọ. Na egbugbere ọnụ ya pụọ n'okwu ahụ. Ị ma ihe m na-ekwu okwu ya? E nwere ọtụtụ ihe ndị anyị na-ekwugasị nke anyị na-amaghị ihe ọ pụtara. O nwee na onye gwara gị okwu ọjọọ mbụ, gị si ya na ị ga-eri okwu ndị ahụ i kwuru. Nke a si n'akwụkwọ nsọ pụta. Akwụkwọ nsọ si na anyị ga-eri okwu nke ọnụ anyị. Ilu isi 18 amaokwu nke 20. Site na mkpụrụ nke okwu ọnụ nke mmadụ ka a ga-eji mejupụta ndụ ya. Sitekwa na ihe sitere n'okwu ọnụ ya pụta ka a ga-eji wee mejuo ya site na ihe ọjọọ ma ọ bụ ihe ọma. Ọnwụ na ndụ dị n'ikikere nke ire. Ndị na-eme ya ga-eri mkpụrụ nke sitere na ya, ma ọ bụ maka ọnwụ ma ọ bụ ndụ. Ị gaghị enwe ọṅụ ma ọ bụrụ na ị na-ekwu maka nsogbu gị ụbọchị niile. Anyị agaghị na-enwe ọṅụ na ndụ ma ọ bụrụ na ihe anyị na-eme bụ ịnọrọ ọdụ ebe ndị ọzọ nọ na-agba asịrị maka ndị ọzọ. Egbula oge nri ehihie gị site n'ịnọrọ na tebụl gị n'ụlọ ọrụ na-ekwu maka ihe ndị na-adịghị mma n'ebe ahụ na ihe ndị ha na-adịghị eme na ihe gị onwe gị na-adịghị eme. Ọ bụrụ na ọ bụ ihe mmadụ ndị ọzọ niile na-eme, gaa naanị gị gaa rie nri. Gaa rịtụ na-asị Chineke, amaara m na enwere ihe ndị e kwesịrị imezi nke ọma ebe a, mana ekelekwara m gị na enwere m ọrụ. Chineke, ekele dịrị gị na enwere m ọrụ. Ị ga-alụso ekwensu ọgụ. Ma ihe kachasị ukwuu, ihe kachasị mma, ị dị njikere maka ihe ikpeazụ, ihe nke kachasị mma, nke kachasị mma, nke kachasị adị egwu, nke ị ga-eme ka ị wulie ọṅụ gị elu, bụ imere mmadụ ọzọ ihe. Nke a bụ ụzọ nke kachasị mma inweta ndụ kacha mma. Ịma, ọ bụrụ na anyị chọrọ inwe ọṅụ n'eziokwu na ndụ anyị, anyị kwesịrị ịtụkwasị Chineke obi n'ọnọdụ niile, na-eche echiche dị mma, na-eme ihe ga-enyere onye ọbụla ọzọ aka. Abụ m isi 37 amaokwu nke 3 si tụkwasị Jehova obi ma mee ezi ihe. Echere m na nke ahụ bụ usoro kacha mfe nye otu esi akpa agwa mgbe anyị na-enwe nsogbu. Anyị kwesịrị ị na-edebe ihe ndị kacha mkpa na mbụ. Ọ dị mkpa na anyị ga-atụkwasị Chineke obi na-aga n'ihu ịbụrụ ndị ọzọ ngọzi. N'ezie, ọ bụrụgodu na anyị enweta ihe anyị na-achọ, ọ bụrụ na ibu ụzọ chọọ alaeze, Chineke ga-atụkwasịrị gị ihe ndị ọzọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.